Ụmụnne anyị nọ na mba dị iche iche na-ata afụfụ n'ihi ajụghị ese tupu ha agawa obodo mba dị iche iche. Ọ eziokwu na obodo anyị nọ n'ime na ọnọdụ ya adịchaghị mma, mana ya ha eji mgbawu wee ghara ọgụ. Ya ha eji maka na obodo anyị nọ n'ime adịchaghị mma wee hapụ ịjụ ese maọbụ wee jee mmabanye n'ọnya karịrị ọnya ịnọ na be nna gị. Ọ bụrụ na ị bụ nwaafọ Igbo, tupu i jebe mba dị iche iche, kabakene ahụ jụgodo ese n'afa. Ọ eziokwu na ife na-eme n'ebe ndị ọrụ nọ kịta karịrị akarị, mana tupu isi n'otu ebe maọbụ ịbụọ pụta maọbụ ịtọ, ị ga-afụrịrị otu onye ga-agwa gị eziokwu anya lụrụ ana. Ọ bụrụ na ị ka nọ n'obodo a na ị ka na-akwado ije mba dị iche iche ije chụ ife afọ na-eri, ejikwana maka na Okeke jelu ọ dịrị ya mma wee jee. Ejikwana maka na Mgbafọ jelu ọ dịrị ya mma wee jee. Ọ bụrụ na Okeke jelu ọ dịrị ya mma, ị mahụ ka Okeke si wee kwado ọnọdụ ya wee gaba. Ị mahụ ka Okeke si wee jetadebe wee gaba. Ọtụtụ ụmụnne anyị nọ na mba dị iche iche nọ n'afụfụ, ha nọ na ntaramahụhụ nọdụ n'ife alịlị na n'ife anya mmiri. Ọtụtụ alịlị ha na-akwazi kịta bụ ego ha ga-eji wee gbaa akwụkwọ ha ga-eji wee nata obodo a na ndụ na ahụ isi ike. Gị nwa bụ onye ka na-akwado akwado, ejina maka ọnọdụ obodo anyị nọ n'ime wee zọfie ụkwụ ka ọ ga-abụ ịlụzie ebe anwa, ọnọdụ ị ga-anọ ebe ahụ akarịa nke ịnọ ebe anụnwa. Kabakene ahụ jụọ ese, maka na ọ bụghọ ịgbaje obodo ahụ bụ isiokwu. Ajụjụ ị ga-ajụ onwe gị bụ ọnọdụ gị ọ dụkwa na ya bụ obodo ị na-eje. Maka na ọtụtụ ụmụnne anyị ọnọdụ ha dụ na ana ụlọ be nna ha, maka na enweghị onye nchekwa, enweghị onye odudu, enweghị onye ndụmọdụ. Onye ọbụla, ụfọdụ ọtụtụ wee gbapụ n'ike na-ajụghị ese. Eluzie n'obodo ahụ dị iche iche, ọnọdụ ahụ ha kwesịrị ịnọ n'ana ụlọ be nna ha ebido dọgharịba ha. O nwere ife fa tinyere aka aga. Ọ bụrụzie ya na onye nọ obodo a akarịzịa onye nọ na ya bụ obodo o jebelu mma. Kedu ọnọdụ ahụ ị kwesịrị ịnọ n'ana ụlọ be nna gị? Ọtụtụ n'ime anyị ji ọsọ wee gbajebe mba dị iche iche bụ ha kwesịrị ịbụ aka ji ọfọ n'obodo ha maọbụ n'ana ụlọ be nna ha. Unu ma na eziokwu na-agba agba na ntị, mana ya bụ ife a na-ekwu okwu edebego ọtụtụ ụmụnne anyị nọ n'obodo dị iche iche ọnọdụ elepụghọ si wenata. Maka na ọfọ ahụ ha kwesịrị inye nni ama nkwenata ha ka ha ṅụọ mmiri, debe iko n'ana belụsọ na ha emere ife dị na ya. Ọtụtụ n'ime anyị bụ ndị kwesịrị ịnọ ọnọdụ ngwuru. O nwere ife a na-akpọ ọnọdụ ngwuru. Ọ bụrụ na ị bụ nwaafọ Igbo ṅụjuru mmiri ara afọ, ị kwesịrị ịma ife bụ ọnọdụ ngwuru. Onye nọ ọnọdụ ngwuru bụ onye ndị ichie ewubelu na ya bụ ngwuru, bụ onye ga-ebichi ngwuru ahụ, mara ife na-eme na ngwuru ahụ, mara ife kwesịrị idozi edozi. Kedu ka o si ga-adịzi na ụdị onye a hapụrụ ya bụ ọnọdụ wee mee gịnị? Gbadebe mba dị iche iche. Nwanne m, ọ bụrụ na ị ka na-akwado ije mba dị iche iche, kabakene ahụ jụọ ese n'afa ka ị marụ na ọnọdụ gị adịkwa na ya bụ mba ị na-eje, ka ọ ghara ịbụ iru ebe ahụ ịtaba aka n'eze. A ka na-achọ ka a ga-esi kwọ ya bụ onye ukwu walụ gbasarụ ụmụnne anyị ndị nọ n'ụdị ọnọdụ ahụ. Gị nwa bụ onye ka na-ana, ejekwana jetibanye onwe gị na ya bụ ụdị ọnọdụ. Ọ bụrụ kene ịjụcha ese n'afa, ọ bụrụ na ọnọdụ gị dabalụ n'ije mba dị iche iche, kaba ahụ dozie ọnọdụ gị nke ọma tupu ị na-eme gịnị? Tupu ị na-apụ.
maka na ọkwa na onye dozie ute ya o wee nwee ike mee gịnị lahụ na ya wụ ute nke ọma. Mana ọ bụrụ na agbagha agba wee lahụ ịya ha alahụ nke ọma. Ndị be anyị si nọ ebe a na-anọ adụ nwatakịrị nwelu nne na nna ọdụ ka nke na-enweghị nne na nna na-anọ amụta ife. Ndị be anyị ọgwụkwanụ ka ọha m n'ọnụ. Ada ndị gboo ka aha m, ka emesịanụ.